ụmụnne m ekene m unu nke onye shiri na zere aka m bụkwa onye nke unu Maazi-UC. Sonyere m n'ife m na-eme ma tinye m aka like, share and subscribe. N'ụbọchị taa anyị ga-eneba anya n'ife gbasara boy na Igbo anyị. Mana ọ bụrụ na ị bụ nwa boy maọbụ na ị nọ n'aka mmadụ, biko butete nso ka m zie gị ozi. Ọ bụrụ na ị na-agba boy, o nwere ife m chọrọ ka ị mere m. Imekwala m ife ha, ọ ga-abara gị, barakwa n'Igbo anyị, barakwa ezinụlọ gị. Esave na ego ọga gị na ọ bụrụ na ị na-agba boy. N'ihi na nke ikpeazụ a, ife m na-afụ na ife m na-anụ, nwanne m, ọ gbagwojuru anya. Isave ego ọga adịrọ mma. Oke soro ngwere maa mmiri. Ọ bụrụ na ọ kọghị ngwere, ọ ga-akọkwa oke. Oyi m agwara m gị bụ ezi oyi, mana oyi m agara m ịgwa gị bụ ajọ oyi. Ife injinia were na-ekwu ya bụ okwu a bụ maka ụfọdụ ndị ọga, ụfọdụ abụrụkwa mmadụ, ụfọdụ bụ beast in the human form. Ị nwere ike nye bụ okwu a na-aga gị fesha. Ọ mgbe ị gbachara boy pụta ka ị ji ama ife m na-ekwu. Iwe ego ọga maọbụ isave ego ọga maọbụ ile ngwa afịa rie ego dobe arụ na ọga amara, asị ka ọ bụ. Si onye na-agwa gị ife na-asị. Ọga na-ama mana o ji nwayọ gbachi nkịtị. Ụfọdụ eruo na odudu gị, ọ tụfụtara iru akwụkwọ gị, gwa gị ife ị na-eme. Ọ ga-agwakwa si gị na ifidiri na ya nwa amara na ya ma ife ị na-aganụ. Ụfọdụ nwere ike agbachi gị nkịtị, edu efe gị, ị nọ narịrị. O nweghị ife iji eme nwa achieve n'ụwa. Ọ bụrụ o nwee gị gbata n'ọsọ afịa, mma asị gị ọ kaba mma na iji egoro akwa likwuo ya n'ọnụ. Ọ bụrụ na ị na-aṅụta mmanya, ṅụọ mmanya, kata ma isave ego ahụ ma ọ bụ na-agwa ndị bụ unu ka fa na-edobere gị ya. Ya bụ ife mekwa ka ọ dị, ịgwa ha eziokwu. Nke ikpeazụ anyị chọrọ ịgwa gị, hụchaa ntị gị ọfụma ka ịnụ ya bụ ife. Before ọ ga-edue gị, ọ ga-eje nyochaa na mmụọ, nyochaa na mmadụ ka ọ ma na iji ego ya. Ọ bụ na iji ego ya, ọ gbaa gị ife a na-akpọ ụsụ akanohiri maọbụ ọ tụọ gị nga mmụọ. Ife ọbụla ị na-eme n'ụwa ama na-aga aga, ebe ọbụla ị tiri aka nkụchasị, ije n'enu aka nkụchasị, ije n'ala aka nkụchasị, ọkpọdobe gị. Ị nọ ijebe ejebe adị mma, naba anaba adị mma. Ọ ka mma ka anyị kwa mmiri a oge ọ dị n'okpo ọkpa. Ọ ka mma ka anyị were efife wee chụọ ewu ojii, n'ihi na ọ bụ na ewu ojii na chi jie agaghị ama ewu ojii n'ikiri. Ụmụnne m, agbara m boy, ama m ife ngamigara na boy. So ife m na-ekwu ọ bụrụ nọ ife m megoro experience. So ife m na-agwadobe gị, gị nwa bụ onye na-anụ okwu m, biko onwe ego ọga gị iji jee wechi ha ya azụ, maka ụkpara okpoko gburu, ọ bụkwa ntị shiri ya, ka ị wee nwee ike ịnọrọ onwe gị. Ọ bụzie na ịgbachi anya bụ boy, ọ gaghị aṅụ isi na ọma ndụ gị, ngwa bịakwute m ka m gwa gị ife ị ga-eme. Aha m ekwu ife m amaghị anya ya. Ife m na-ekwu bụ ife mma ezigbo mmaruo ya n'isi. So ọ bụrụ na ị na-anụ olu m, biko gbasara m okwu a, n'ihi na ọ na-abụ nne anya
ana m afụ ụmụ ikorobịa be anyị ka fa nọ n'obodo njụọ ese asị na onye ejere bọị bata njụọ ka ekwena ife bunye wee bata a na-akọ akụkọ mma Ngozi na ndị ya adị ya a na-akọ aja aba nkịta anya biko ọ gwụsịkwa ka ọ dị n'onu.